na-abịa kedu na-egbu sarina n'obodo na-eke rice na-eke ego niile a nwanne ịmazi Ifeanyị Nwaokpor dagaghị ihe na agbakana ọkada oga nke ọkada atakasịrị atakasị chaa ya butezi ike a obodo na-esogharị ya n'azụ na ọ dịkwa egwu bịa ụmụazị a ọ na-amazị na onye bute ike n'obodo obodo amara iri ya ọkwa ya n'ọgwụ eziokwu obodo afụgo iru gị ajụjụ anyị na-ajụ mgbe jụọ ọkọ obodo afụgo iru gị obodo agbala ilu gị sobe ndị ọganigwe Chukwu obi n'igwe biko ka izite mmụọ ozi gị ka agbada ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị mgbe jụọ ọkọ obodo afụgo iru gị ajụjụ anyị na-ajụ obodo afụgo iru gị obodo ọmaga iru gị obodo afụgo iru gị obodo agbala ilu gị sobe ndị ọganigwe Chukwu obi n'igwe biko ka izite mmụọ ozi gị ka agbada ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị Chukwu obi n'igwe biko ka izite mmụọ ozi gị ka agbadola anyị ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị oyim gbaba mbọ oyim chisibe gị ike ọ bụ na ịchụta ego isobe ndị ọganigwe ọ bụ na ibute ike isobe ndị ama iruba oyim ụzọ gbanweghị gbaba mbọ ka obodo mara iru gị ọ bụ na ịgbaba mbọ obodo mara iru gị ịmalị n'ụwa na-atọ ụtọ ọ bụ na ịgbaba mbọ obodo ofu n'ilu gị ịmalị onye isego ndị ọganigwe ọ bụ na ịgbaba mbọ obodo mara ilu gị obodo achọba gị ụtọ ị na-aga n'ezi isonu ndị ọganigwe ị na-aga n'obodo obodo achọrọ ọkụ maka gịnị obodo afụgo iru gị obodo afụgo iru gị ajụjụ anyị na-ajụ mgbe jụọ ọkọ obodo afụgo iru gị obodo agbala ilu gị sobe ndị ọganigwe Chukwu obi n'igwe biko ka izite mmụọ ozi gị ka agbada ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị mgbe jụọ ọkọ obodo afụgo iru gị ajụjụ anyị na-ajụ obodo afụgo iru gị obodo ọmaga iru gị obodo afụgo iru gị obodo agbala ilu gị sobe ndị ọganigwe Chukwu obi n'igwe biko ka izite mmụọ ozi gị ka agbada ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị Chukwu Olise gọzie ndị gị Chukwu Olise bunye ndị gị ike ọ bụ na ịgbaba mbọ wee bute ike ị na-aga n'obodo obodo amara iru gị eluzie Disemba ọrụ obodo ejuzi ebe gị akwụrụ nageti ebe a na-eji odogwu ka ọ nata maka na ama na odogwu nata na ibe ga-eme oyim gbaba mbọ ka iburu ike ọ bụ na ibute ike obodo
amala iru gị ọ bụ na ịkpata ego n'obodo afọ iru gị maka ọnụ ụgbọala ogiri asọ o mesịa bụ ọmata ogiri niile yọbachi na ibe ga-adị mma gbaba mbọ na ibe ga-adị mma Chukwu bi n'igwe ekwekwa na ka ịdị ka ọnụ ụwa kọla anyị ekwe na ka ịdị ka ọnụ ụwa kọla anyị n'ezenụ nwezela agbọ n'ụlọ nwanyị wee mụtibe bolago mana nwezela agbọ n'ọbụ osu obodo na-emebe mmewu emebe ife n'obodo asị na ababa osu ejebe ije nwanyị asị na ababa osu n'obodo maka obodo amara ilu gị obodo afụgo ilu gị ajụjụ anyị na-ajụ ngwa jụọ ọba obodo afụgo ilu gị obodo amara ilu gị sobe ndị ọganigwe Chukwu bi n'igwe biko ka izite m ozi gị ka agbada ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị ngwa jụọ ọba obodo afụgo ilu gị ajụjụ anyị na-ajụ obodo afụgo ilu gị obodo ọmaga iru gị obodo afụgo ilu gị obodo amara ilu gị sobe ndị ọganigwe Chukwu bi n'igwe biko ka izite m ozi gị ka agbada ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị ibe agbala ọgwụ wee bula akpanya wee were alili n'ebe Lagos wee bili ụzọ wee kwudo Ọbatunde bụ onye Yoruba Ọbatunde wee gbanye ọmọ Igbo na mụ ga-enyere gị aka wee gbọlibe bolago ọlụ onye wee naba Kotonu tinye nye na akịrịalị ibe bolago wee bute ike ibe bolago wee bute ike ka ike wee natabe nne ya na Ọbatunde obodo wee kweli konvoyi wee kalịa obodo wee kweli na onye bụ ike anatago o wee lụba ụzọ wee tinyebe ọkụ obodo kweli na ọ na-eme mana enwere ana dị na Bandere obodo ba na obodo ọzọ na-azọ mana obodo baji a na-anụbili ego gboo ibe bolago wee bupụta ego wee bido obodo ba tiba zuru ike na ife bolago karịrị okwu okotere inugo ọrụ obodo wee jụba ọ bụ nwa onye kedu n'ogbe osi ọrụ obodo wee chie nye echichi ewechi onye ibe bolago maka gịnị obodo afụgo ilu nye ịkpata ego obodo amala ilu gị ibute ike obodo amala ilu ikwekwe na ka ịdụka ọnụ ụwa kọlọye ikwekwe na ka ịdụka ama ụwa mụlọye ịgbaba mbọ n'obodo afụ n'ilu iyọba Chukwu obodo afụ n'ilu osisi atụla anya ọdịda akwụlugo ya obodo afụgo ilu obodo afụgo ilu obodo afụgo ilu gị ajụjụ anyị na-ajụ obodo afụgo ilu gị ngwa jụọ ọba obodo afụgo ilu gị obodo amala ilu gị sobe ndị ọganigwe Chukwu bi n'igwe biko ka izite m ozi gị ka agbada ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị ngwa jụọ ọba obodo afụgo ilu gị ajụjụ anyị na-ajụ obodo afụgo ilu gị obodo ọmaga iru gị obodo afụgo ilu gị obodo amala ilu gị sobe ndị ọganigwe Chukwu bi n'igwe biko ka izite m ozi gị ka agbada ọkụ n'ụzọ ka ụzọ anyị ghara ịgba ọchịchị oyi m gbaba mbọ ka ibute ike ọ bụ na ibute ike obodo amara iru gị ọ bụ na ibute ike iribe ego ka agba ego ọ bụ na ibute ike imebe ọgọ ka agba ego ọ bụ na ibute ike iribe ego ka agba ego agba ego Delibe n'obodo afụgo ilu gị anyị afụgo iru
Masuwelu Izumba agba ego golibe n'obodo afụghị iru gị kenele m papa yi Ogbuefi nwa nọ n'obi akụziela onye nwazo bụrụ na-ekwusigo ebe papa n'ịgadi akụziela onye n'ụlọ nwanyị wee nụta nwanyị dị mma lọlọ mebelu Izumba mama agba ego mama dalụ agba ego n'ụlọ nwanyị wee nụta nwanyị ọma lọlọ ebelu Izumba nwanyị dị mma Chukwu were ọmụmụ wee gọzie fe Ijeọma Izumba ada agba ego na ya kekene Tochukwu Izumba Chinedu Izumba oyimikiri ise na-agba ego ịmali n'ụwa na-atọ ụtọ asị m keneli ya ezigbo ọgọnya Okechukwu izu gịnị ọnọdụ ugo ọ dị egbe mma ọnọdụ ugo golibe n'obodo afụghị iru gị anya bụgonya ọnọdụ ugo ọnọdụ ugo onye ego akụ edisi edisi ka bụrụ ịgba n'aba Nsụka anyị jefu ndị obodo fụrụ ilufa Chief Edowi na Sona onye ma amụrụ onye na-ego amụrụ onye na-ego amụrụ onye na-amọni adụresi ndị Nsụka ezomogo na Nsụka akaji ikuku ka Nsụka ofu mbaja na-eme Nsụka onye ma adụresi ndị Nsụka obu ngwongwo na Thailand ya bụ CEO no Necroba Nigeria Limited onye go agbara kata nke ndị aka onye ego na Nsụka oyim mkpụrụ obi dị Nsụka na na-alụ ụlọ ya agba mma mmachi Asọna ọdịbeze nwanyị na-eme agbogo asama nwebe aṅụli n'ịbịala ụwa na mbụ inugo ka eburu ịgba n'ebe Urezi na ọzọ bụrụ ka ije azụ ụtọ dogbu ụmụ n'igwe ọnwa oyoko tọnyụ n'igwe ọnwa biri Igbo du n'oyibo Chibanes Iroduba amalukwo mozu bụrụ odogwu ọnwa na VI onye ego ọchịrị ọzụọ n'ironi tonye ọga ndị ọga n'Ọyọ steeti ọgaranya obi nye dọcha nyebe direktọ Channels Investment Limited n'Ọyọ adịghị mma ije Chief Ribatorrakwe Ganako n'Ozobolo ezi Ikenna ezi papa dalụ Emeka Kafọdalụ Madiba na Cape Town Ugo na-abọ Nwozobolo anya kene Ugo na-abọ onye go ọ bụ nne ebe ọ na-ezugo mbelu ugulu Enugu ugwu oyimuo ọzọchọruchie mbelu obodo onye ọma Wamezọrakwue ịgada nwa n'Obosi ịgada nwa ọya adịle ya mma ịgada mma nwa onye Obosi dị obodo kene na Nzelu
onye nwe ego nwazụ bụrụ onye nwe ego oyibo n'inwere ego onye nwe ego nwanne m n'ibu ike Eric ugwu mmadụ Agbalaze for boys onye ma Agbalaze na ya ka keneghị Agbalaze idokitiyo chifu eze ọnụ ọha oyimezu ugbo yezudo oyimezu yezudo ọya adịghị ọgaranya Emeka Obi ume oji nnaka akwa na-efere ego ka ebụrụ igbo gbabadogbu Chief Chinedu Henry Chima the young bishop Yama mmiri na-ezoro ọra ka izizi n'iza onye ego na South East ikpuru obu ndị Ebonyi odogwu Benjamin Amalukwe Amalukwe nwakwaze Amalukwe na-akwaze Gentle Professor Jenny Ganata Amalukwe anaghị nnadi akụchinyere nwata na n'ụlọ akụchukwu golibe n'obodo afụgilu gị anyị na South Odogwu anyị East London onye nnekwu ego onye ulidalụ CEO na DOPTY Limited ọya adịleghị mma na Diakishin Intensive aka na tutejachu na mma na lọlọ ya ojide feti nnadi n'ọya adịleghị mma asa mma nwanyị ọma mmasị ọkịja dị ụwa dalụ oyimu obodo afụghị iru gị Ikemdi na Chukwuobi Idigodo Odogwu oyim Idigodo ndị ọbụ onye nnekwu ego n'ọbụ dalụ onye ego na South Onegade anyanwụ na-awala ọla ndị ọbụ ya bụ director Ike Pty Limited onye nnekwu ego nke ndị ọbụ oyim agency ebele nwa agency n'ibu ike Chief Celestin Ude eze onye mmejọlụ n'ụgbọelu onye mmejọlụ gba ya onye mmejọlụ onye ego Chief Valentine Ụzọmokolie akọtụ egwu ndị ọgbụ akọtụ egwu n'ọgbụ Saibadu ndị ọgbụ agbata obi St. Patrick n'ọgbụ agbata obi Fada ọgaranya bichilezi Chibuike Bokliago printer na Ukraine onye ọma onye ego na-egadi onye nwere ego na NEP Odogwu CEO Chibokri Investment Service Limited onye ego na-egadi Tochukwu Akeke Ajozupe na Nnewi Ajozupe na Igadi na Hong Kong onye ego na Nnewi CEO FC Domex Global Limited Adiba Chris Onyekachi
the ultimate cash money, the ultimate cash global onyoma global limited cash money na Ukraine n'ekoro ọnọchiri obi na nnempi the cash money onye ego Chief Ndubeze Okolie ọkụ na-enye ife n'ihe ọma adụrasị n'ihe ọma nke nga n'ihe ọma Ndubeze onye ka abụ n'ọnụ agbata oyi iwulu ego igwe onwe ya anụ onwe ya na-atụ ya egwu igwe onwe ya agbata oyi na iwulu ego nke nga ndị ọzọ ụkwụ CEO Ibu WC ngwongwo ya azụ ụlọ mma Ọnachi Chinedu Emmanuel Oyimedu Wondo onye mmemme na ọya adịrị ya mma CEO Edu Wondo Global Ventures Limited Odibachibuike Anyogo Achimeleze na Nsụka onye ego CEO Godly Bros Group of Companies Nigeria Limited Godly Bros Investment Nigeria Limited Godly Bros Real Estate onye gwara ya dere ya mma Godly Bros Boutique and Fashion World Kaibaba Yakamu Achibabuchi Okeke Odumodu na Guluzi Igbo Asụwaju ndị Igbo na Yaba CEO Odumodu Wine Odu Wine ndị Igbo obodo Fugiru gị ajụjụ anyị na-achụ obodo Fugiru gị obodo Amalilu gị sobe ndị ọganigwe Chukwu obi n'igwe biko ka izite mmosi gị ka obodo ọkụ n'ụzọ ụzọ anyị ghara ebe ọchịchị ngwa jụọ obodo Fugiru gị ajụjụ anyị na-achụ obodo Fugiru gị obodo Amagiru gị obodo Fugiru gị obodo Amalilu gị sobe ndị ọganigwe Chukwu obi n'igwe biko ka izite mmosi gị ka obodo ọkụ n'ụzọ ụzọ anyị ghara ebe ọchịchị Ekene Tọbụghachi Ugochukwu ikwu na-atọ ọnwa na-ekwe adụrasị ndị akwa jide ọnwa na-ekwe Ancient Kingdom ọnwa na-ekwe Nze Nnamdi Okafọ the school boy Eze Udo na-ekwulabịa Omelukokulu na-ekwulabịa CEO Andy Frank Investment Ety Limited Eze Udo Foundation Nze Ugochukwu Akeke Ugokwazi Daluo Ugokwazi nwe Ugokwazi na-ekwulọbịa igirigi Ugokwazi na ọ ga-adịrị ya onye ọma Nze adịwenu mmadụ Eze Wube na n'ọba n'ide mmiri Oji moto ebe ọgọ Oju na-eme ọgọ n'alụ
mama nnọọla na nnọba n'ude mmiri odogwu Chief Oluchukwu Ebubeze ọkwatụrụ ugwu n'Ọkịja onye Chimeleze n'Ọkịja onye amụma nke ikpeazụ CEO Remy Kings Global Hotels Director Rifactor Companies Limited onye ego n'Ọkịja ọkwatụrụ ugwu onye nnukwu ego abịago Chief Ibabu Chimoka Akwami ya n'Ozobolo President Omozobolo Amaka Worldwide Yesikolodia na Hongkong Mwana papu n'Ozobolo Ebele nwa jele mbabulu Akọganigo Obodo Afugirukio Ajodani Nadio Thank you.